ndị banyo na-eme aga unu dị chọọ eji m n'aka na mbụ onye anọle n'ihe ọ na-eme na-aga n'iru dejen ma jen eha m bụ Chikodili ma abụ m nwanne nchi unu mem na-eweta n'unu ihe mmemme anyị na-eme n'ime Nsukka Gist TV. N'ime ya bụ ihe mmemme anyị na-eme na Nsukka Gist TV na mbọsị nta na o nwere m chọrọ ma echi ime ọnụ na ya ma ya bụ ihe abụghị ihe ọzọ na ọ bụ just concluded election emere na Enugu steeti n'oge ga-adịghị anya. Anyị kelere Chukwu ka ya bụ election si ya gachara n'udo na-enweghị nsogbu dịka ndị news si ede na-asị na about mmadụ 5 nwụrụ na during the election. Ma ihe anyị na-ekwu bụ ekpere anyị na-ekpe na ndị nwụrụ anwụ bụ ka mkpụrụ obi ha zuru ike na ndị ọkwa. Amen. Abịa na ya bụ election emere n'Enugu steeti na abịa na Igbo Nsukka na anyị nwere local government esa n'ime ala Nsukka. Ma ya bịa na ya bụ 7 local governments na Nsukka local government na after the election na onye meriri bụ nwanne anyị nwoke a na-eke Honorable Walter OZIOKO. Abịa na Igbo-ETITI local government na onye meriri na Igbo-ETITI local government bụ ọkpara anyị ọzọkwama a na-eke Honorable Anthony Ikenna NWODO. Ejere na Igbo-EZE North local government na onye meriri na Igbo-EZE North local government bụ nwanne anyị nwoke ọzọkwama a na-eke Honorable Williams Ejike ITODO. Abịa na Igbo-EZE South local government na onye meriri mgbe ọnwụ bụ ọkpara anyị ọzọ a na-eke Honorable VITUS OKECHI. Ejere n'isi ụzọ local government na onye meriri n'isi ụzọ local government bụkwa ma nwee ịhụ isi ụzọ ọzọkwa a na-eke Honorable OBIORA si OBEAGU. Eje n'UZO-UWANI local government na onye meriri n'UZO-UWANI local government bụ ka na-eke Honorable CELESTINE NNADOZIE. Alatara na UDENU local government bụ be anyị na onye meriri na UDENU local government bụ nwanne anyị nwoke amara ama a na-eke Honorable Solomon Izuchukwu ONAH nke ji Jack Solo jama. Ya bụ na ihe m na-asị unu niile bụ congratulations. Unu niile from Nsukka down to UDENU ka m si je list here na amasị unu a very big congratulations. Ọ dịghị easy chara. Ma okwu m nwere ịgwa unu niile bụ ndị meriri na ya bụ election bụ mbọsị atụrụ election n'unu fụrụ na people futara in mass. People futara n'anwụ n'agbanyeghị na anwụ na-acha mgbe iguguru na avọ aṅụ dust agba mgbafuru dị n'elu ihe just to make the right choice. Ma as it stand now na unu bụ ndị na-emere elect nwaọcha bụ the right choice ha chuzuru kpatara unu jije win. People gajiri after gị to vote, there will be no winner. You understand? So now n'ọrụ dị n'unu nwaọcha abụọ, people has entrusted their mandate upon your hands. Do not misuse it. Ihe people nyere unu nwaọcha abụọ jerenu ja nọchite nye anyị bịarenu na ọ bụ unu bụ ndị anyị fụrụ na unu ji arụpụta na anyị ọrụ our various communities need. Ya bụ ihe gwara unu nwaọcha site na councilor ji erute na chairman. So n'ọrụ chenu unu nwaọcha bụ to make sure na unu disappoint gị ndị tụrụ unu vote. Ma ọrụ unu nwere nwaọcha bụ to develop Nsukka land. Develop Nsukka land. Every local government chairman bikon obudinifu obudinendala bikon isi unu debe. Make sure that your environment is well developed.
make sure na unu ihe people may expect from you, which is nothing but development. Ndị a votara bịa atụ votu chọrọ munye ọṅụṅụ, ha chọrọ ọkụ eletrik, ha chọrọ ezigbo okporo ụzọ, ha chọrọ enabling environment for their business, ha chọrọ agamniru onwe ha na agamniru ọha obodo. Ya bụ biko eji m n'aka n'unu onye nwere unu nwere ihe, eji m n'aka na from now to next 2 years n'ihe dị iche jadụ na Nsukka land mogene unu bụ ihe hage unu nwere ike idisappoint anyị. Chetenu na ọ bụ ihe onye mere beje cheta ya. May one good turn deserves another. Irma na ọha obodo ọrụ, ọha obodo fụtakọma tenaga ma ijekwume na level karịrị level ha chere gị na ya. Mana by the time you were the opportunity enyere gị to showcase what you can do, you will marry your personal, will serve your personal interest. Ọkwa ifta bọsọ ọzọ ọdụnụ gị hard inweta vote. Ma n'ime domo inwe ọsha, asị na onye mme mma asị ya mere gaba. Ya bụ n'ime domo oyi n'ije abụ gọvanọ, ije abụ president, ije eje for House of Rep, ije eje for Senate. It have a very good starting point. After all, n'ihe a na-asị gị gwa orumi ya na ala na bụkwa ego gọọmenti na ọ bụ ego aka aga. Ọ bụrụ na ị chọrọ ịga n'iru, na ị chọrọ mee ha gị baa na book of record for good. Remana anyị ọrụ ka ụka Nsukka land n'idere ndị dịka unu ya bụ iji ahụta n'unu biko mee unu no follow our hand. Eji m n'aka unu na disappoint ko. Unu lile te Nsukka local government chairman o, Igbo-ETITI local government chairman o, Igbo-EZE North o, Igbo-EZE South o, UZO-UWANI, UDENU, ISI-UZO. Eji m n'aka ne from now to next 2 years na ọ bụ erute ọgarịka obodo oyibo ma ememeleke ebe anyị ma ọ dịrị ka Dubai ma ndị ọcha na onwe ha bịaghịde kwalitegidenu ndị be anyị, create job opportunities ma ndị a bịabịatụ n'unu votu nwee ihe na-eme ha ji enye ndụ aka. May crime reduce in our various communities, ma our land be peaceful as it used to be. Eklemu no once again and masu nule congratulations n'ụzọ pụrụ iche. Dejen anyan amume nwanne chunu chikodele mama nodoren n'ọgabụ mbọsị ọzọ. Nsukka Gist TV ONAH bụ nke anyị. Dejen.